Ego nwunye m nwelụ balịa isi. Ọwa gwalụ mụ na ndị be anyị wee na-eme ihe sọlịa. Ofu nwoke sị mụ na ya nụlụ dis girl n'eziokwu na fa yitere aka bifo ya wee nọbịa. Ọ sị mụ na from the day emesịrị white wedding wee luo tata na enwebe peace na marriage ya. Ọ sị mụ na dis girl na ọ na-azụ afịa yọtago. Na bọsị emesi white wedding nọọ na keeki ka nsogbu nọ wee bido. Just wete keeki ka enye ndị bịanụ ka fata ọnwụchata keeki. Mami ya wee sị ya na keeki bukwa na ibu na keeki donu buru ibu, gị wete keeki ka enye ndị be di gị ka fata obido ọnyịnya. Ọ sị m bido bọsị afọ luo tata. Na enwebe peace. Na nwunye bagidele mba bagide mba luzukwuo ma nwa obu n'afọ ọ ka na-anya ọnyịnya. Ọ sị mụ na gị na nwunye emegheli obele ife kịta. O jebute ife galụ na ife unu melu bọsị izizi ịfụlụ ya. Ọ ga-anyọnye na ọnyịnya bifo ọnyịnya afọ akwụsị like na obido bọsị afọ unu fụrụ wee kọgide ife mee na ndụ unu wee luo that day unu bidoro ọnyịnya nke afọ. Ọ sị mụ nne ma nke kasị njọ na this girl ya nọlụ n'iru mami ya, n'iru nyanwa wee na-akpali mami ya. Ya ọ na-agwa mami ya okwu face to face ka ọ na-agwa ya. Si ọkwa ọ nọlụ n'iru ọ na-agwa mami ya ihe niile dị n'ụwa na ya ada eti nwaanyị ife ya mara ife a ga-eme this girl maka na ọ na-akpata ego maka na papi ya na-ekweli ya egwu ife ọ na-eme. Ọ sị m nne ka o luzuru nwa afọ obu ya wee duru ya wee jebe ụlọọgwụ wee luo dọkịta wee sị ya na a ga-emie evacue ọjụ ayụ a na-enughi ya na ọjụ. Dọkịta wee sị ya na ọ bụkwa na ibulu nwa na ọ ga-enyebe gị nsogbu na mgbe afọ ga-enye gị nsogbu na inwe ike mafụzi ebe ị ga-eje. Ọ sị na ya ga-ana ọkwana ya. Ya wee duru ya wee nataba. Nataluo nka na-abọchie foro dịtinyekwu ya nsogbu. Ya wee duru ya jebe n'ụlọọgwụ ọzọ sị na ya ma njezi n'ụlọọgwụ afọ. Ya wee duru ya jebe n'ụlọọgwụ ọzọ luo enenesa sị na fe nwụrọzi space. Ịghọtago si duru ya jebe ebe ọzọ. O wee sị ka eduru ya jebe n'ụlọọgwụ ebe mami ya lụbụrụ ọlụ. Mami ya wee sị ya n'ụlọọgwụ afọ abụrọkwa ebe a ga-edu mmadụ wee jee na-etufa si etiriti mmadụ adọrọ mma. Ọtọ nọ sị nọ maka DMS spendi ego n'ụlọọgwụ afọ na ha na-akwụ ụgwọ rinne. Mami ya wee sị ya na ọ bụrụ maka ya na ya lụrụ ọlụ ebe afọ na ya agwago gị ga-eje n'ebe afọ mana isizikwa na ị ga-eje. Ọ sị nwa na iwu na fa ga-eje ebe afọ n'ihu na fa ga-eje ebe afọ na-ama jijiji sị na ọ chọọ ka ọ nwụọ na ọ chọọ ka o gbuo onye. Mami ya wee sị ya nwekwa enu nwayọọ na ihe anụnwa na-eme gị na-emekwenu di gị chọrọ igbu di gị. Ọ dị ka akwanyelu mmanụ n'ọkụ ya o wee nwubezie. Ọ kwaba mami ya kwalụ mami ya si ụzọ kwalụ ya nwa si ụzọ ya o nwere nsọpụrụ for anybody. Sị ma ọ na-agwa ya okwu otu iche ma nkịta bie ka ọ na-agwa ahụ. O wee megide wee tụọ ime wee mụọ nwa nwaanyị ọzọ. Mami ya wee bịa ọmụgwọ. Si ọ nọrọ n'iru mami ya na-agwa ya okwu. Mama nyanwa a na-emelụ nyanwa ebele na-asị ya nwa m wetuo obi. Sị m na o nwee bọsị ọ gwagideli okwu wee kwuo onye ite ka ọ bịa tie ya ife n'iru mami ya. Mami ya wee sị emene na ọkwa alụ. Nwaanyị ikwonyere ije tidie ife onwe ihe na-eme gị n'isi. Mami ya wee chaji elie maka na mami ya na ọmụgwọ. Mami ya wee babali ya. Ịmakwa ihe o mee o welu fonu kpọọ ma papi ya sị ya na mami ya bịala bịa ọmụgwọ bịa na sọpọtụ ya bụ die ifela ada eme mami ya. Papi ya wee sị ya kpatakpata ego one ka o mee n'isi gị ị natabanụ. Ya wee nọrọ ebe afọ na-ege ihe ha na-ekwu na ọ mara na ya na-anụ ihe ha na-ekwu. O wee sị anya welu fonu ka onye anụ ọfịa di ya wee welu fonu wee nye nwoke wee wetuo onu sị ya ịnya welu nwayọ na ọ bụrụ ka esi anụ di na nwunye ya ma na ọ mụrụ nwa afọ sị ya na ya na-abụ wee kwubezie. Ọ sị m nne na ọ bụrụ etu ka mara eji na-adọ na o nwere onye kwesị ịbanye ya. Ọ sị m ma nke ka njọ ụmụnne ya bịa na ọ ga-anọ n'iru ụmụnne ya na-akwụ ya ma anụ ọfịa ma ifule ya ihe ọbụla a na-agwa mmadụ na o nwere kịta nwanne ya nwere single respect ebe a nọ maka etu o si agwa ya okwu n'iru ha.
na ya jekọsịala ụmụnne na nnekwa ife ọ na-eme ụlọ o were ego sọbụcha efe aka instead fa ga-adọbi ọdọfa na-asị ya ịnọkwala na ọ sịkwana bụ na imelụ nke a nsị ya ọ na-asị m na imelụ nke ọ na-akọghịli njọs na-ekwu ya sọsọ o na o nwere onye chi igwe okwu maka ego ọ na-enyefe ọkwa ịghọtago na ọ bụrụ na fa so okwu kịta na ọ ga-agwagide esi onwe ife inwe na oche nụnwa na ọnya nwagolie na nke anụnwa obido point bụ ihe niile ọsị m nne na-asị anya kwuo na papia ka o yiri andọ papia na-asọpọtụ ya n'ihe niile ọ na-eme na mami ya dịrọ nsọpọtụ ọfụ ihe ọ na-eme maka na mami ya na-abịa bie ọbịa etu nwaanyị anọ kwụsị ya na-abalị ya na-agwa ya okwu mana o jiri okwu mami ya were eme neten apụ ịghọtago kabịa sef o je rịpọtụ ba mami ya n'aka papia na ọ bịala be die ịbịa gwa eti a ga-esi gwa di okwu ịbịa gwa na onye ya na-agwa ya na ọkwa ofu nwa nwaanyị ka ọ mụtago olie ọsị m nne n'ife abụrụkwa marriage ọsị m na nke kasị njọ bụ ya nọrọ na-akpali mami ya na-asị na mami ya gbara ajọ n'ọtala amosu na o mere nna anụ nwere ife a na-agwa mmadụ ọ na-agwa mami ya sọkwụ na-agwa ya ya na-agwishi na nwoke ibie maka na ya dị eti nwaanyị ife na ihe a dị too much na edecide go na ya chọrọzi ibi with those girl ịghọtago na ya gwa mami ya wee jekọọ meeting ndị meeting wee bịa wee kpechie wee sị anya jee apologize atụ nne die o kwete mana ọ ka emela apology o mebe ịghọta na mana ọ sị m even with the apology na onye ama change na onye ama change na everyday na ọ na-adụwaga worst ịghọtago maka na aka siri ike na o nwee bọsị ya gwara ya si ya ya fụkwanụ nọ this business wụ ihe na-eme gị ihe anụnwa na o nwee nwoke ọ ga-abụla ọ sị gị kwụsị ife ị na-azụ ọ si ya na ọ pụrụ ime onye ka ọ bụ si ya di gbakwa ọkụ di anwụ gbasasịa gbaa ligiligi wụsalụ n'ala na o nwere ife megide si ọ si ya kedu onye ka ọ bụ o ji chee na ọ bụrụ n'ụwa nke mebi nọ n'ụwa ọzọ ka ọ ga-enwe such power ịkwụsịa ife ya chọrọ ime na o nwere ike ya bụzi nkịta na ya bụrụzi mmadụ dụọla ya na ọ nwụsịala nwa kasịa njọ ọ bịakwa nwa nwaanyị ka ọ mụrụ o wee ka njọ ọ mụzarịa nwa nwoke biko na kedu na ka o si ya adọ ọ sị m nne na ya ga-agwa ya ya na agodo bebe ka ọ jee nọrọ ọbụgodo na ya chọrọ divorce ya for now ya nọgodo olu bebe maka na ofu mbọsị na mami ya ga-anwụ na ọbara mgbali elu etu o si akpali mami ya na ha nwa mami ya mụrụ onwenuru onye kpalili mami ya na ụdị nwaanyị a si akpali mami ya nobody na fatried nri eme afọrọ na mami ya bịa wee ezigbo mmadụ na mami ya bịa wee ezigbo mmadụ na enwere ike ịghọta ya wesị ka amalife ndị mmadụ so nwanne m kedu ife ilo kedu ihe ọ dogo ka this guy mee na ọnya continue na-anụ this girl ọ sị m nne na ya ga-anwụkwa n'oge elugo ka onye jos mee ihe akwụsị ya na agodobe nna ya ka oche nọrọ ka chee nye eche maka na ya ma na ọ na-abe nna ya na ya ma nnụzi this girl na ife abụrụ di na nwunye ọ bụla etu ka di na nwunye na ya gwasikwu di gbakwuo ọkụ sef uche m isi ya nwa gbọọ uche m isi ya nwa gbọọ ọkụ I'm sorry ma anyị Chineke lee nwekọta iwe ka mmụọ na-abụ m adọbụ akọkọtalụ gị ihe na-eme na marriage isi etu akụwa nke a dị biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka oluo ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ